My bro who has reserved his own limited 1 of 150 copy of IM101 Guam that he just aligned with his spirits. Obidoichi Bamoya Chie Noria. And he knows that he has to make more changes now. So he asked me what next. So listen to this next. Grandpa, Ekenengi. Na the right question they ask, because now that thing now we pay for. You understand? Onya we got more 101. Makana agubago again so as you rightly said. So number one, boo, Iana go for. You go for a blood sauce on Ototo. You go for a blood sauce on Isha. You go for a blood sauce on Bosiake. You go for 24/7 equal with Morgi. Ibu okalamado gini elife na elini right na na-eku ume na aṅụ mmiri 24/7. Ịya na-aga ọfọ 24/7 gị na faya na akali ndị a enyefu ife ịya na-achụ aja, which is ifu mmadụ, ifu ụmụazị, ifu onye ala, ifu nke a ị na-achụ, ị na-agwa ọra gị, ị na-agwachi gị na ọmalụ ọrịa bụ ife anụ ifu anya ha wele ya aja. Ịya na-edebe nsọ. Nsọ bụ the number one. Nsọ bụ the number one. Ịmala ife mmụọ gị na-asọ nsọ emenia maka ọbụla ọkụ kafa bie taa.